ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo ngwa bịa ka m pịa gị nọmba na nke ikpeazụ a tupu ị na-ama mbụ bụ ụzọ chi igwe jiere mmadụ ogwu jiere mmadụ ọfọ tupu ị na-eme ya ihe onye ahụ na nga n'ihi na oyibo anabeghị ọ bụrụ na ị mara polisi ọlaba isiokwu nọ na ị ga-alahụkwa na be gị mkpọtọ nwa afọ ọgaranya ka ogbugbu ya tupu ị na-ekwu against ọgaranya jidekwa evidence maka na aka na-abụ ịgha ofu aka ọ bụrụ onye bụ ụzọ kpọ polisi na-ewu in case nwanne m nwoke ọkụkọ na-akpa nri anya ufe akọrọ ya kwanyelu ndị kpatara ego ugwu maka na o nwere ndị nwere obi eji achụ ego nwee ndị nwere obi eji eri ego o nwere ndị nwere ego eji eme ọkanga o nwere ndị kpatara ego eji eme odegwu o nwere ndị kpatara ego eji eme akịrịma o nwere ndị kpataziri ego gbara ajị afụ ọnụ o nwekwara ndị kpatara ego eji eme kesi na nwoke niile ha bụ na-egburigbu ọnụ mana eruwe n'ihe eji eme odegwu onye ọbụla ga-ama onye ka ibe ya oyi ma agwara m gị agwa bụ ezi oyi nwanne m mara onye ka gịnụ mara onye ka ihe m chọrọ ịgwado ihe na nke ikpeazụ bụ ọkụkọ na-akpa nri anya ufe akọ na ya maka na ewere gbanụ gbujie ji emesịa ebu ikpere na-abụ wee hopụta nke fụ ọnụ na nwata fee eze eruo ya aka na nwa ewu kpukpunata ana o wee nwụrụ nna ya ara ụmụnne m ndị Igbo ana m ekwukwe ka mmadụ ekwuitakwa m n'ọfụ ihe ọbụla ị na-eme gbado anya mara na o nwere ebe isi mara na o nwere ndị na-enegara gị anya mara na o nwere ndị ị ga-enyere aka maka na onye ọ gaziere n'elu ụwa ọkwụrụ nya gba mba ka anyị jee gbanụ mbọ ọnụrụ ka ara ibe ya aka mbụ Maazị UC biko tụsaa ihe ozi a ụmụnna anyị sonye Igbo anyị ga-gbanụ mbọ